special ụmụ Anambra eze egwu Oyami Music Empire where you come and see music one where I see there one night not na Go TV oh there by Okwu Akunebi Okwu n'ụwa eze akunedozi ụnọ eze akunedozi ụnọ Akunebi Okwu eze akunedozi ụnọ eze akunedozi ụnọ Akunebi Okwu n'ụwa eze akunedozi ụnọ Akunebi Okwu eze akunedozi ụnọ eze akunedozi ụnọ ezi akunedozi obi eze akunedozi ụnọ ezi akunedozi ụnọ ezi akunedozi ụnọ eze akunedozi ụnọ Akunebi Okwu eze akunedozi ụnọ ibe ji kwuo nwa bụ okwu ahụ ezi akunedozi ụnọ ezi akunedozi obinu onye ọbụla chedo m ntị n'onugwu n'ụlọnụ ma o ji ego wemba o ji ego ya ji ọgwụ ego bụ mma nwoke ọ dị ya a sịrị ezi akunedozi obinu o ji ego wemba ezi akụ na-etigbo ilo n'unu onye ego bụ eze ezi akụ na-etigbo ilo nu ezi akụ na-edozi obi ụmụnne m na ụmụnna m unu ma pụta ọzọ egwu ndị bịa ibe a ezi akụ na-etigbo ilo nụnụ o ji ego nwamba o ji ego ya ji ọgwụ ego bụ mma nwoke nụ ezi akụ na-edozi na ụmụnne m ezi akụ na-etigbo ilo nụ egwu ọ dị ya egwu a ka ndị bịanụ ka nnebe mmụ enwelu ma nna m mmadụ ka anyị chọlụ jee onye ka egwula egwu onye nna ịga adị anyị na-ekene late chief Ogbuefi Nnebife Alokwu Akunedozi ụnọ 1 na mụ enwelu mụ anam onye ka a mụrụ na 1940 to 2014 o ji ego nwambanụ ezi akunedozi ụnọ abụmụlọ ọmụmụ ana onye nna nọ na n'enu Ogbuefi Nnebife ịbụ Nwalokwu ya bụ akunedozi ụnọ bịa ma mmụ enwelu m ana m ezi akụ na-etigbo ilo nnu Akunebi Okwu egbe onye na-emele mmanwụ a Ikechukwu ọhịa mmanya mee ya bụ Ikechukwu nwanne Nnebife Alokwu onye nna Ikechukwu Nnebife Alokwu nwamụ enwelu m ana m wezi ọmụọgọ odogwu Ikechukwu ọhịa mmanya mmanụ ịbụ nwanne Nnebifenụ Alokwu na mmụ enwelu m eze echi ebe a bụ ka isi bịa ụwa Ikechukwu ọhịa aka m
Nnebife Alokwu Ikechukwu Nnebife Alokwu Nwamwe olu mara modogo a mmadụ ka eji aka ebuji bịa begi anyị bịa na akwamozu nna ịnụ onye ji eti egwu a ya bụ akụ na-edozi ụlọ afọ mụlọ ọmụmụ na onye nna nọ na egwu mbụ bịa begi ezi akụ na-etigbo ilonu akụ na-ebi okwu n'ụwa akụ na-ebi okwu onye ọma mụ na ị ga-adị nnu n'enu Ikechukwu nwanne Ebife Nwalokwu onye na-etile egwu a Ikechukwu Nnebife Alokwu Chairman Ikada Imperial Nigeria Limited aka MG Man of God Ake Uchiọnwa 1 na Nam na isi na akụ na-edozi obi aka na-eme ọgọ bili nunu MG ni malụ menunu nwamụ enwelu m ana m ọya mai emu enwelu m ana m n'ọbụba mụrụ gị n'afọ onye oge adịlị mma India ka ị na-alụbili Ikechu ọya ka mee ezi akụ na-edozi ụlọ ezi akụ na-etigbo ilo onye na-etile egwu a ya bụ Ikechukwu MG nwamụ enwelu m ana mụ egwu bịara akwamozu nna ya ndị obodo oyibo na mmadụ karịrị akarị mbọsị ịgbala ozu papa ọ dị ya MG Man of God Aka Uchiọnwa n'isi na nkenelu gị your wife Chidimma MG Alokwu ugebe ụmụ nwanyị niile ọ ga-adịle gị na mmanụ ezi oge ele mmalụ obi dị nnụ Chidimma MG ezi oyimu ka anyị na-etile egwu a ezi akụ na-edozi obinu Man of God landlord na Anambra Delta na Lagos State ọ ga-adịle gị na mma ezi akụ na-etigbo ilonu ezi akụ na-edozi ụlọ ezi akụ na-edozi ụlọ isi na kenelu gị ezi akụ na-edozi ụlọ Chibuko Nnebife ezi akụ na-edozi ụlọ onye ọma mụ na ị ga-adị nnu Chibuko Nnebife Ikechu si n'ala ekele nọ dị ọma na ya ebula egwu nwe ekele nụ wee ndobai nwa Steven Dalụ Ike si n'ala ekele na ọ ga-adịrị mma ezi akụ na-edozi obinu Ndoba Steven MG si na nkene yi
ọ bụ akụ na-edozi ụlọ ezi akụ na-edozi obinu onye ọmamụ aikodogu nunu isi na kenelu gị ọhịa dị ya bụ nwe ma daga ọhịa dị ka nwe ma daga n'ọrụ ama etiti ike n'obodo oyibo MG si na nkene yi ọ sịkwa ka nkene lie chikelu nnebife ala Okwu ya bụ ọnọ n'eyi ndị Igbo na Anam onye ọma mụ chikelu nunu ezi akụ na-edozi obinu ịbụ nwanne bife ala Okwu chugozie gị ọnọ n'eyi na Anam igwe na India landlord na Delta State ọ ga-adịrị gị na mma ezi akụ na-etigbo ilonu ezi akụ na-edozi ụlọ akụ na-ebi okwu ezi akụ na-edozi ụlọ akụ na-ebi okwu ezi akụ na-edozi ụlọ akụ na-ebi okwu ezi akụ na-edozi ụlọ ezi akụ na-edozi ụlọ ọ dị ezi ya akụ na-edozi ụlọ na mụ ebula egwu ma ekene nunu nenu ike chukwe nwegwọba na mmịata na mụ nwanne m isi bịa ụwa onye ọ ga-adịlị mma ike chusi kele ya akụ na-edozi ụlọ ike chukwu egwọba na mmịata Anam MG si na lekele ọ ga-adịlị gị mma na ọ bụ akụ na-etigbo ilo Simeon nwanne kwenunu ma mụ enwelu m eze echi MG si na lekele na ọ ga-adịlị mma akụ na-ebi okwu Simeon nnekwe na mụ enwelu m Anam MG si na nkene yi akụ na-ebi okwu n'ụwa o ji ego nwee mba o ji ego ya ji ọgwụ onye nwere ego na-eme mkpọtụ ka na-ewu Nnamdi efe akanụ ka na-ejiri ọnụ mewa na anyị ebula egwu nwe ekene nunu Nnamdi efe aka Ibori West wezuomọgọnụ a MG si n'ala ekele na ọ ga-adịrị mma Nnamdi efe aka Ibori West ọ bụ akụ na-edozi ụlọ landlord na Sugbe onye ọ ga-adịrị mma Koye Tikana na ụmụ ikwu Anam ike na Singapore na ọ ga-adịrị ya mma ezi akụ na-edozi obi nunu akụ na-ebi okwu isi na nkenelu gị Okoye Aniameke Nnekwe Agamebu one of Umuemu Anam na ọ bụ akụ na-edozi ụlọ ezi akụ na-etigbo ilonu akụ na-ebi okwu ezi akụ na-edozi obinu Okoye na Meke Nnekwe Agamebu one of Umuewelu Anam MG si na nkene yi ọ bụ akụ na-edozi ụlọ kedu maka
maka Uju Okoye Nnekwe Achalugo nwanyị ọma mekele yo ezi akụ na-edozi nnọnụ akụ na-ebi okwu Nnamdi Nwanekwe nụnụ nwammiata na mọnụ a ọ ga-adịle mma Nnamdi Anekwe na mmiata na mụ Chukwu gozie gị kedu maka ụdọ ga-ala ilegbunam na mmụọ anam onye ọ ga-adịle mma wezi ọmọgọ na taba ụdọ ga-ilegbunam Chukwu gozie gị ezi akụle edozi ụlọ kedu maka ịma onye aka nna iru na mmiata anam onye ọ ga-adịle mma FGC na lekene ezi akụ na-edozi obi nunu n'enu Emmanuel onye aka wee nna iru onye moya moya ọ ga-adịle mma ugozie gị nụ obi ọna odogwu wezi ọmọgọ odogwu onye ọ ga-adịle mma obi ọna odili Kobo Kinaki Oshi Ora one na India and his wife Tina Odili Ogeli Male Obidie Mekele Besi akule dozi obinu Ojiego wemba ojiego ya wemba ojiego ya ji ọgwụ n'aka lie n'enu ọgịnịka nwa isoba Okoye odogwe ojiego ya ji ọgwụ MGC na lekele na ọ ga-adịle mma akụ na-edozi obi ọgịnịka isoba Okoye MGC na nkele Ikenga ụmụ enwelu mụ anam onye ọ ga-adịle mma egwu anaba mụ ikwu anam ka njezu tọọ ya mee Sylvester Okam onye ọ ga-adịle mma mee Kọda Chukwu gozie gị mmaji ibi mele Chuma na-egwu ka njenye ekele Sylvester Okafọ the ambassador na ụmụ ikwu anam landlord na Sugbe ọ gara ululu egwe ezi akụla edozi obi nue Sylvester Okafọ odogwu onye ọ ga-adịle mma ambassador landlord na Sugbe odogwu wezo ọmọgọ na taa na ọ ga-adịle akụla edozi obi nunu ego dị ya ka njezu tọọ eme n'enu izu Chukwu Okoye n'ụmụ ikwu anam isebia Chukwu gozie gị FGC kele akụ na-edozi ụlọ ike na India izu Chukwu Okoye mekele kedu maka ono Nneke chairman Felico Sonic onye ọ ga-adịle mma n'enu ono eme aka na-eme ọgọ na taba nwanne eke wezo ụmụ ọgọ na alụ ngozi na ọ ga-adịle gị mma
Chairman Fenico Sony Global Nigeria Limited Onowu na mwenwelu mu anam ike na Bangladesh Akulebi okwu n'ụwa Eziaku na-etigbo ilonu Akulebi okwu n'ụwa Akulebi okwu Ọ dị ya Isi na kenele gị Samson Ọgwụgwa Miro West Ezi nwa m nwewelu m anam Onye ọ ga-adịlị mma Isukwa ka nkenele gị Keshi Ọgwụgwa Iri maka Fidelis Ọgwụgwa Ọ bụ akụ na-edozi ụlọ Akulebi okwu Akụ na-ebi okwu n'ụwa Ọ dị ya Onye ọma mụ na ị ga-adị n'ụnụ Kenneth Okoye ọnụ nge na-echi echi nwa m enwelu m ana m nnụ a ọnụ nge na-echi echi na India guy landlord na Delta State isi na kene your wife Nkechi nwanyị ọma mekene yi Eziaku na-etigbo ilonunu akụ na-ebi okwu n'ụwa oji ego mba oji ego ya ji ọgwụ n'aka nne ịdị maka Aloy Okoye na ụmụ enwelu m anam India ezi oyi na ị ga-adị n'ụnụ n'enu Aloy Okoye nwa m enwelu m Chugozie gị MGC kelee Akulebi okwu Iswa ka nkene Kalistos Edochie Alokwu Agbalụsi agene 1 na Nam Ike na South Africa ọ ga-adịle mma onye ọma Kalistos wezo mogodogu Kalistos Edochie Chugozie gị agbalụsi agana nụ a MGC na lekene na ọ ga-adịle mma Akulebi okwu kedu maka Peter Agwaọlụ Ochele 1 na Sierra Leone oke nwa na mwenwere m anam onye ọ ga-adịle mma onye ọma bụ Peter onye ọma n'ụnụ Chugozie gị Peter Agwaọlụ Ochele ọ dị ya egwu na-anazi mgbe enwelu mụnụ na ndị ezute ọhịa mọya mee brọda ọmọgọ ndị egwu Chiedu nwa bụ nwanne ubi aka na ọmọgọ na alụ ngozinu wezu ọmọgọ nụa ọmọgọ ndị egwu nwa bụ nwanne ubi Chinedu nwa bụ nwanne ubi Oil well na India landlord na Delta State mekene yi
ibe ya one of Anam ọ ga-adịle gị na mma onye ọma bụ Chinedunue aka na-eme ọgọ gaba n'iru ịbụ Chinedu nwa bụwa n'obi nwa ka ibi ya mmadụ ka ibi ya n'elu ụwa nwa ka ibi ya nwanne m ọmọgọ ndị egwu ọ dị ya isi ka nkene Tony Ọfọ Ọnụọra nwata kwacha aka 1 na India ezi nwa mwewelu m Anam onye ọ ga-adịle mma n'enu Tony Ọfọ nụnụ Ọnụọra n'ịga adịnue ma mwewelu m Anam ọmọgọ ndị egwu nwata kwacha aka n'enu ụwa n'ịga adị Tony Ọfọ nwanne m akụ n'ebi okwe ọ dị ya kedu maka Igwebike Okonkwo nwata na-achọ kie 1 na India ezigbo mmụ enwelu m Anam isokwa na ọmọgọ ndị egwu nụnụ esoghị na ị ga-adịnụ ịbụ Igwebike mee ya bụ nwoke ọgwọnụ nwata na-achọ ka ihe nịnụ ọbụla ajọ nwa akụ n'ebi okwu mekene yi isikwa ka nkenelu gị Emeka Eberechukwu ọnwa 1 na Ogbuani Ọcha odogwu n'India ọ ga-adịle gị na mma kedu maka Ada nwanyị ọma Odosi akụ dị ya MG si na nkene unu ezi akụ na-edozi ụlọ nụ akụ lebi okwu Anjezuto Imoyome ya bụ Isaac nwoke Aisa bụ son odogwe MGC na lekele na ọ ga-adịle gị mma Aisa Apụ na Ikorodu Lagos State mekele yi iswa ka nkenelu yi Basil Abbas na mgbe enwelu m Anam landlord na Lagos State Ezennia 1 of Anam ọ bụ akụ na-ebi okwu wee zi ohi na ị ga-adịnụ Basil Abbas na tabanụ aka nwela amala mee na ọ ga-adịle gị mma nwa Abbas dọba akụ na-ebi okwu mee ọ ga-adịle gị mma ọgwụ eji ọbụ na-ekenu n'enu ọchịla ọzọ ha ọmụ enwelu m Anam ọchịla ọzọ nwanne m o ji evi eme ọgụ eji ọfọ na-eke ọchịla ọzọ 1 na mụ enwelu m Anam landlord na Lagos State odogwu na Ikorodu eke mezi oime Anam odogwunu aka na-eme ọgọ na alụ ngozi nu MGC nkenu nucha ndị ọ ga-adịle mma akụ n'ebi okwu asị na akụ na-etigbo ilonu n'enu eke mezienu onye ọ ga-adịle mma bịa amalụ nwoke masị ama obi ya 1 of Mwewelu Anam India iswa ka nkene Edwin Okechukwu Emeka nwa
Jizọs ọ ga-adịrị ya na mma n'ọra m etiti ike na India Edwin na-ezi anyị m onye ọ ga-adịrị mma nwoke Chukwu kere onye ọma nwa Jizọs bịa emjisi n'ala ekele na ọ ga-adịrị mma akụ na-edozi obi ezi akụ na-edozi ụlọ kedu maka ekene Ilendo na mgbenwere m Anam ike na Lagos steeti emjisi na nkene yi na-ekene sikwa Chris Anekwe Onigbo ụmụ Igbo ụmụnna wezuo akụ ilo ana nwanne otu abada ụmụ Igbo Anam ịsụkwa ka nkenele gị Augustine Ọka Udemgba oke onye aka na ọrama etiti Anam emjisi na nkele yi ezi akụ na-edozi obi kedu maka Michael Ọfọdile ike egbe MG Man of God ọ si na nkele ncha na-ekene sukwe Chance Odili Chaso na ụmụọba Anam ike na India ọ bụ akụ na-edozi ụlọ na-ekenekwa Peter Ọgwụgwọ Ọda Opuo na Mmịata Anam Odogwu na India kedu maka ekene Ezenwa Ikemba Nando Odogwu n'India omelọra ị ga-adị ezi oyi na ị ga-adụnụ ya bụ ekele Ezenwa Ikemba Nando wa ekene sikwa Prince Nwagod Ifeanyi Ọkafọ na Mmịata Anam ike na India esukwa ka nkenere gị Chance Okeke Igwe na mgbenwere m Anam ike n'obodo oyibo ọ ga-adịrị gị na mma onye ọma mụ Chance Odogwu Chance Okeke Igwe onye ọ ga-adịrị mma akụ na-edozi obi kedu maka Augustine Ugosimba Ugosimba nwanyị na-ekene sikwa Ifeanyi Chidokwe Onowu Papa Chiemele nwa